na a ga-akwụbịa child support ma ọ bụrụ na ọ mụọ nwa na ya ma nne anya biko nya gbaghalị ya na ya dụ sorry ya wee sị ya na ọ bụrụ that girl ka ị ga-akwụ child support na nke a ama mel na ọnya nwa bụ nwunye gị ka ị ga-akwụ child support ahụghatago ndị a chọrọzi and gị bụrụ ngwongwo gị ka isi n'ụlọ ebe pụọ ole si ịchọ ka a kpọọlụ gị eke maka na ezigbo iwe na-ewe na ya nwee ike imerụ gị arụ si ebe pụọ achọrọ m ịmụ ebe ijebe ọ na-ekwunye achajie wee dọbịa wee kwabịa na o nwere ife a na-agwa mmadụ nya agwarị ya na o nwere nya na-aba na-akwụ ya kwado ya ma aka sef si ya get out ya si ebe pụọ ọ sị bụ n'eziokwu na ụlọ afọ na ọnya nwagolie bifo nya wee bịa mana ya nwere ụmụaka na anụ ya chụpụ die n'ụlọ that night o wepụ ọrụ ya na ụmụaka oluechi niile ya pụọ kọt si na ya chọrọzi na ọ ga-ejebele onwe ka ajebele onwe maka na ya chọrọ ka akwụba nya nwa child support nya jee ka ọnụba the girl nọ ife nya chuzu na ọ bụla oke ka a kele na ya ga-ebu the girl ụzọ wee rarụ right so na ya na-arụ ka akwụbịa child support nye roof over ya na ụmụaka because na ife ọ na kịta akọ ka ọkwụba the girl child support ke maka roof over their head na onye anwa ga na-enye ha na ya chọrọ ndị ma na this girl kịta maka na ọ dị ime na aya eke ego die na ama nkenye na aya eke ife niile ọ na-akpata na nyebe nyanwa until the girl amụọ nwa ọ pụzia court then ekenyezie enye ọ pụrụ court ma sị ekenyenie akwa ịghọta ebe a na-eje na and ọ bụrụ na ya chelu the girl mụọ nwa aya ekezie eke ịkwọ maka na nwa ka fa bụ nwanne ya nwoke wee gbata na-abịa ya jụ si na ya chọrọ wee gbasa afa wee kwuo ego one a ga na-akwụ na child support di epụziala ya n'ụlọ ya na ụmụaka nwere ụlọ ọ sị m nne na ego di na-akwụ ya na child support kịta na onye nurie that money since ya na ya na-abọji wee bili ya wee mụkwali ụmụ na anọ na di ya kwunuri ụdị ego afọ mana ife ọ na-akwụzi ya kịta o wee jezie wee ha ya ta ụlọ ya na this girl wee bizielu apụ ịghọta na kwụbazi ụgwọ na ebe afọ ọ kwụsịa child support ụmụaka na anọ o wee kwụkwọ ụgwọ ụlọ in fact ike gwụrụ ya gwa nwanne nwoke si anyị ayọna ya na ọ bụrụ na ọ chọọ ikipụ this relationship na ọ chọọ ka ụmụaka nọrọ na ndị anyị ayọna ya biko nwanne nwoke kwelụ na nwanne nwoke ka na-abịa afọ ha na-ewetara ha ihe mana ife a ji wee wetaziela anyị akụkọ ọkịta bụ na di ya akwụkọtago ụgwọ ụlọ with the girl wee bịa yọbazi anya si ya ka fabili na basement ụlọ fanwa nya ụlọ afọ ya chụpụrụ ya na anya na ụmụaka bi wee bịa yọbịa ka ya na the girl bili na under the basement na ọ kalịa mma dan ije chọọ ụlọ ebe ọzọ bili maka na ọ na-abụnya kwụsịa child support na ego onye na-afụzi nya ji akwụ ụgwọ ụlọ na nke a ji efid the girl tili na ọ dị ime na ọ na-afị ya arụ na ya na-ayọkwa ya ka ọ panye ma bedi nwa ma ife nwa fọsene nwa nke ikpeazụ ka ewelu wee rezie the child ya wee sị na ya ma mmie ya na-apụ ala o wee je na-ayọ ndị mali anọfa abịa na-ayọ ya ka abili na basement ọ bụlụ gị ị ga-ekwe ka ọ bịa bili na basement wit nwaanyị ọzọ ọ sị ya ọ bụ na ọ chọọ ka akwụbị ụgwọ that basement ka wee nọkwuolu nso na ndụ ụmụ ya na digel ama mbụ nsogbu n'ọlụfa ọ sị m nne ma mmalụ na ọ bụrụ na ya kwelu this guy na ụmụaka ya na-eje na basement ebe afọ with that woman kafa mebe nwanne ọ sị m nne nne ya chọrọ ikwe n'ife niile a na-arị ya na ajọlọkpa aka na ntị bifo nya wee sị ka ya wepụta ebe wee jụọ ndị mmadụ ọ bụrụ gị ị ga-ekwe na di gị nọgidelu kwụsị inye gị ego kootu ego na-enye gị wee jee na-achụ nwaanyị achụgide to the point na ọ tụbalụ nwaanyị ime kedu ife ụmụaka ya ga na-eche na papa ha hapụzịrị nyanwa jee lụta nwaanyị ọzọ bili na basement people are not thinking that side na-ebele ka a na-emeri no mistake maka na nwoke ọ bụrụ na onye nwa bụ nwaanyị mere ụdị mistake di ọ ga-ekwekwe ike gwụrụ ịma na sometimes ndị mmadụ amara ife dị na child support a bụ a mandatory money ị ga na-akwụ every month before ilie n'isef before ime ndị ten ị ga-akwụdugo child support because ime isie 1 ime isie 2 nwaanyị akpụfụ gị court again and another thing dị na ya bụ na ọ bụrụ na gị na nwoke bili n'ụlọ ọ nwere ike na-enye gị 50,000 ị na-amanage ọ na-enye gị 20,000 ị na-amanage nwere ike ọnwa onye gị 20 ọnwa ọzọ onye gị 50 ọnwa ọzọ onye gị 10
ị na-manage because na gịnị a na-abọbi ịma mmakwa na ihe ọ na-enyere gị 10 this month maka na o nyere enyi nwaanyị half ịma mmadụ sef. Mana ọ bụrụ na child support a sị na 100 ka ọ ga na-enye gị iwu na that 100 ga-abata na akaụntụ gị, dị ga-ama nnọgidesi gị manage nke na o nwe ka o si wee so na ife nwaanyị a ji wee jụ si na onye nwa ka a ga na-akwụ child support ka ọ dị sure na ego ihe ga na-aba na akaụntụ ya without manage this month adọrọ mma motu ejikwa mebie ya chikwa gị akwụ ụgwọ ụlọ ngwa menụ nke a na some months na-enwere ike ịyọ nwaanyị a biko si na akpịa fidie ụmụazị ka di wee nwee ike kwụọ side chicken ụgwọ. Oh yes, like kịta na-abata na most maybe moto one of you guys mebie unu ga-alụ moto 1002 unu ga-alụ moto ifedo 2 maka ije ọlụ unu lụsịa that moto unu short go n'ego unu kpata that month, and for that you have to manage that month till the end. Mana side chick a na-akwụ child support amara maka ya iwu na ị ga-enye ya ego n'ife nna-achọ ịjụ bụ nwoke enufu si be nwunye pụọ wee je na-agba olingo chọba side chicken. O nwere ife na-eme gị n'isi ijire malụ definition of okpu nna be enyi na-apụ ala onye mụrụ ụmụ na-anọ ilu ogeve mgbe dike wee ribe ero isiri esi wee ribe mgbe ị na-eri ero kedu ife ịchara ijiri okpu wee kwụgharịba jetụwa nwaanyị ọzọ ime bịa sị sare na ede sare nya gbaghalụ gị na ịma nne ya nọ na ịma mme nna ka ịkwụbịa child support. Ịgba na ịbịa obodo oyibo na 1 naira di gị kpata abụ unu na-abọnwunye 1 naira nwunye gị kpata abụ unu na-abọnwunye is like ijekwuru nwunye gị si ya nye m ego ka nyere side chicken m ka o wee na-azụ ụmụ ya. That is what it is. Oh yes, and they can go no. This man kịta na-ayọ ka abili na basement ọkwa nyanwa na-akwụ mortgage unu afọ. Oh yes, nyanwa ga na-akwụ ya because you have to provide roof over your children's head. Nke a bụ iwu, then you still feed them. Unless ọ bụrụ na ị da-alụ ọlụ, government might help you. Maka na nke a na-enye kịta gọọmenti ga na-enyekwie nke ọ ga-adịkwali ya plus nke ọ na-alụta. Oh yes, kedu ife ga-eji mee isi onwe gị up to this point? You know the consequences of your actions. Still ijiji mara store ebe a na-ele okpu nna be enyi kedu na ife ị ga-ejije at all a na-akọ yedi na ife eji chụpụ ya n'ụlọ bụ na gịnị mere na nwaanyị sị na ya ma put nwuzi up with him na ya do scared na ya nwere ike ime 1 or 2. This is the only reason eji chụpụ ya. N'iche na o mere alụ, n'iche na that woman si okay come and leave na a ga-achụpụ ya kama na ife dozi na ya bụ na o megide wee batazie abili ọ bụ na o nwere ife ome gị ịma nchụpụ nwuzikwu ya o n'ụlọ ọ na-akwụ mortgage na ịma nchụpụ nwuzikwu ya ọ batara na ọ batago ole si m na osele okwu kwụkwọ ọkpa again ọnya bụ na ịpụ ahụ ya atago na so ị na-atị ya ma lede ị na-atị ya you have to put up with him. O nwekwe right over that house again. Maka na ụmụ ya and ọ na-akwụ mortgage ya enwere m ike iji ọdụ m si gaa na-ata na di gị maka na ọ bụ na this woman is not in the picture ọsịsọ ka m ga-eji si gị na-atị anya bile ebe afọ mana for the fact that this woman is in the picture I don't know what to say. Bọọlụ dị na ngada gị ọ dọghị mma ọ dọrọ gị mma ọ gwụsịkwa nọ ka ọ rabụ n'ọnụ ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.